na-afụ ụmụ kịrịkịrị ụzọ ọ na-afụ na afọ mara na ọ na-agwọ ọgwụ. Ọsịbụ mana ya bịaze notice na ndị mmadụ na-apụ n'ụlọ ụka, ndị mmadụ bido na-apụ n'ụlọ ụka, ọkwa ịghọtago, mana o nwere onye approachiri egwu ya anọgidekwela ụlọ ebe nwanne nwoke na-anụsi ọgụ, ọkwa ịghọta kịta si ihe a na-emekwa ahụ anọgidekwe nwunye dị ime ọzọ. Nwanyị na dọkịta gwara ha si ha na nwunye nwere nsogbu, na ọ bụrụ na ọ mụsịa nwa ya nwee ndidi ka etritie nsogbu afọ, ọ bụrụ na etriti senye bifo wee dị ime ọzọ. Mba, nwunye eturu ime ọzọ, kekwana ife a ga-eme ọrụ ndị ụka kafa bụ na ego ya na di spendel na this second pregnancy no dị too much. Ha wee bugelibe this girl bugiligidie chukwu mebele ọmụkwa nwa afọ, ọkwa ịghọtago, ka aka na-ekwuzi die dagharị stroke again. Ya wee bukwelu die wee jebekwa ụlọọgwụ na nke na amụrụ dị na die ga-apụta. Mana bifo nke eme na fabidozi na ayasa arụ nwe ya yasịa nyanwa ayaba di ya ayaba ịgbagolu from one year to another, from one year to another. Na famara na this guy na-agwọ ọgwụ wee na-etinyelu fa na-achọ ka di ya nwụọ ka o wee take over the ministry. Ọkwa ifugo na fe nwere idea ife a megidezie magolu ya wee lọọ nlọ ewesịa na nnekwu ife na-emenụ na o nwere onye chọrọ igbu di gị ka ọ na-alụ gị the ministry, na nne nwaanyị ị ga-ejekwulu ka ọ gwa gị ife na-emenụ ịghọta. Ya wee teta ụla wee jebe na nke nwaanyị afọ wee luo, nwaanyị ha wee kwube wee sịa na ihe niile na-emefe ma arụfa na aya everything na ọkwanụ nwanne nwoke. And ihe ọ na-ataget bi na ụlọ ministry a na o nwere ife ọzọ, akwa ịghọtago. Ọsịbụ nne si ike kwụrụ ọtọ gwu ya, ya wee tie wee bata wee kọbalụ die kọsịalụ die olu ụtụtụ fachi ikpe ekpele ọchọ ka o solo ha. Ya sị ha mba, ya sị ya mba, ya so na ha wee kpenya bụ ekpele si ọgba nkịtị kpesi ekpele si ọyọba biko si kedu ife amel, kedu ife amel, maka na ọ kpọrọ ya na fonu na epikere kedu ife amel. Ya gbu ya nkịtị gbakatị ya nkịtị wee si ya mba, ya nụ na ị chọrọ imepe ụlọ ụka nke gị, gị jee mepe ụlọ ụka nke gị with all pleasure, no problem. Gị just hapụla anyị chọọchị anyị ka anyị manejibekwa ministri anyị na manejili onwe anyị, ọkwa ịghọtago. Si ọkwana ya si ka ihe a meziri ịgbagolu ya wee bidozie wee nụwazịa kefu kefu. So this thing bido sebelu ha okwu ka ọ na-ese okwu ọkpọ mami ya ka a gwasịala ihe a wee sị ya na ya chọzi ya jee ka o mepee nke ya gabazịa na ya anụsịghị ihe niile ọ na-eme ọpọ na ihe niile ha melie ya jebe na ha chọrọ. Si ọjụkwa ahụ na-ayọ biko ha sị ya na ha chọrọ. O wee kpọọ mami ya wee kpọọ nje nwa na fon wee na-aba wee sị ya na nwanne nwoke enyegolo ha aka wee mepesie ụlọ ụka wee chụtasie ego na-afụ ọfụ na-eme nke ha wee chee chụpụ ya. N'ihe a na-agwa anyị ihe a na bifo anya na nwanne nwoke bili na chọọchị ha anya ministri ha adugo 9 years bifo wee bịa ka join ya ha na o were gị na di ya la arụ na o nwere ife dụka ihe ọ na-akọ, ọkwa ịghọtago. Adị na fa ka enwego someone else ga-adakwa ka nyanwa, mana duto na ọ nọ di gba nkịtị na-asị ka ewere ụzọ afọ wee nyeli aka. Ọsị m nna ọkwanye ha na ife a na-anụzikwa bụ na this guy akpọ ụmụnne ya wee na-aba ife ha ga-emie adịa nwaanyị wee nụ na ya gwara adịa nwaanyị na mgbe ya na-agwanye ha adịa nwaanyị nọzi yunivesiti, adịa nwaanyị wee nụ wee welu fonu wee kpọọ mami ya wee si ya gramma ya mama nyanwa wee si ya gramma na mami atagokwe n'afụfụ n'isi nwa gị anụnwa, and na mami atago afụfụ n'isi unu na ọ na-enye gị ego every month wee na-enyelu nwa gị aka n'oke nwere ife omerelie gị. Biko gị hapụla ya mami ya ka mami ya na ọlị ogologo ndụ ya ji chukwu ayọ gị. Gị hapụla ya mami ya gị kpọrọ nwa gị ya jebezie ya jee emepe nke ka fa nwee peace. Ihe a ka ọ gwasịala ya si mami ya wee jideta ihe niile nwa ya nwaanyị gwara ya wee twist enye wee gwa the guy wee kpọzi ụmụnne wee gwaba ụmụnne ndị nwoke second husband. Ụmụnne ya wee kpọnya wee sị ya na fa ga-eje na skuul ebe nwa ya nọ, na fa ga-aha ya like 5 to 6 boys ga-eje ebe afọ ka ha jee dakpu ya, na ha ga-emegide ya ihe ọnwụrụ, na ihe ha ga-ebi ya ma ndịsị mma. In fact na ụmụ ya afọ ya ji nwayọ na-enetighi anya azụ ihe ha ga-eme ya. Ọ sị m ịmara ha ebido na-etere osi ụzọ ọbịa ya wee sị mba na ya nọlụ otu nchaba anya o especially ụmụ ya ndị nọ na skuul.
ya wee gbapụ wee je wee kpee eke wee bịa n'ọnụ ụzọ ya kụọla ya aka o kwere emepe ụzọ. So ka akụkatala ya aka o kwere emepe ụzọ, ha gbazia nkịtị. So di ya na eke wee ka nọlụ bie na-akali na-asị ka esi eme ka e wee kpụli ya ka ọ sign alụfa undertaking ka atụsho na o nwere ife ga-eme dis girl kpọrọ mama fa ya na ụmụ ya ndị ọzọ. Ịghọta na ebe afọ ka fa ka nọ ka na-akali ha, o wee bụrụ na ụmụnne ya akwadosigo ka ha ga-esi wee bịa wee tie ya na di ya eti ma ụmụaka, mana fa gbọrọzi na ndị eke ka nọ be ha. Ha jidelie ka ha gbuwelu, ndị eke wee si n'ime ụlọ wee wepụta wee kpụkọlụ facha niile wee jezie wee kụakwalụ nwanne fe nwoke aka. Nwanne fe kwere emepe ụzọ, ha wee kpọọ ndị special squad, ha wee bịa wee were ihe wee kutuo ọnụ ụzọ wee kpụkwolu ma nwanne nwoke nke afọ na-eme pastọ wee je kpọchie. So ka ihe anụwa mezere ya, ụlọ ụka niile wee na-agba ligi ebe afọ ka akụkọ na wee pụtaba. O wee bụrụ na dis guy na-eje agwọ ọgwụ, ọgwọsi ọgwụ ọpụta otee n'anya tee niile wee na-agwa ndị mmadụ okwu wee na-afụlụ ha ọfụ. Ndị mmadụ wee gbapụta wee mepe ọnụ wee na-akọ, ma ndị ọsị ha weta ewu ka e wee kpele ha ekpele, ma ndị ọsị ha weta ihe anụnwa ọkụkọ ka e wee kpele ha ekpele, mana fada na ego wee na-ekpe ekpele o. Ọ sị na ụgwọ na afọ ha kwụọlụ ha na mgbe ya na di ya nọ n'ụlọ ọgwụ na ọ nasịrị ndị ụka ego ụgwọ na afọ ugboro 3 ugboro 4. Ịghọtago, si m ihe niile ji ego na-abịa na chọọchị ha na ọ nasịrị ha ego ụlọ afọ rent alụfa. Mgbe ọbụla ihe mere like na nwunye mụrụ nwa na fa ga-asọvụcha the whatever it is, so oluo na chọọchị ọgwabakwa ha na nke a mere na fasinyeli ya aka a na-atụkọli ya ego. Ọ sị m na ya mkpu wee baa ha ọnụ. Ndị ọ dakpolu wee bido wee pụtaba